Nenende wana na barogo, nende na barogo, ne umu ikwi na barogo, neme ka ọ dịrị ha mma. Na-esi ọnwụ ka mmepe efe anya that na o nwere ebe a ga-eje n'ụwa niile asị n'oke ikpe ekpere na oke ibu ọnụ ka mmadụ ji abụ uru. Oke ikpe ekpere na oke ibu ọnụ ebughị nya ga-eji enwe ego. Ihe eji enwe ego bụ sincerity of heart. Sincerity na mmadụ na-adị sincere to onwe ihe ọ na-eme. Ndị na-anọrọ ọgụ ụmụ mekakwu na-anọrọ ọgụ n'ehe ebe a. Kedu onye na-anụ nwaanyị a onye na-alụ nwaanyị a jere aka tọkọradu jee bisa agara bisacha mee n'obi ntị mee ntu a nwaanyị ya dị wicked. Just monitor nwaanyị a. Ọ bụrụ nwaanyị a bi n'Aba monitor ọ na nwaanyị ya dị the most wicked ever. Na ede ka o si jee mee aka na ahụ human being ibe mechaa mee aka na ntu a. Probably nwaanyị a kịta ọdụnugo afọ nna na nwa na mmụọ nsọ ka egboji wee pụta ụwa. Osiketa wee mee adọ di na-alụ ya alụ. Yes, nwoke dobere n'ụlọ na kwụrụ ụgwọ isi o na-eri 3 square meal dobere n'ụlọ o na-eri nri ọ na-awụ ahụ ọ na-eme ihe na nwoke a debere n'ụlọ business ọ na-eme bụ the man o nwere ụbọchị ọ dọkọtara ntu a bidie nri sekpuru na bidie nri mee afọ na nwa na mmụọ nsọ or mee kind of a sign of humility. Nwaanyị omenuke mana na ihe ọ na-eme onwe holy n'ihu human being bụ fake pastor nwụrụ anwụ. I keep on calling Tokoradu fake man of man, or the man of God, or do man of himself, fake. Then they really because the one I thought I'm gonna do, yes. I thought I got a bar for ho ha. I thought about Nagani, yeah, but what ordinary for members of the church, Nerugania, not all that glitters will gold. Again, say what I found a man, or bring an ugly that we could never talk to do an afo. Who will go in a feel all the healthy? Talk to do. A candidate advice to you go to hospital. Joe no go. More no here. Abu here, the raffle. Abu here. They get out for go to hospital back a very soon. Now forget that what oh, why he pray what I forgot. The next negative I don't kidding again, coaching. Pancreatic juice now or the movie. I fell or break. Pancreatic juice. I was a roar, I was a flu, but I was a flu. You could one day go against Caesar once I went, hee-haw. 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 Unguoku na mhodi amwe ma David be unguoku. Tokoradu fire cannot kill this ya foga abu let's do here and here the dibe. Oh well give every day mu dibia so no let me use dibia as example dibia will get embe brother for abu here and here the graph. Quickly go to medical check up at Dubai. But I'm on the way and get out of Nigeria. Give me medical surgery. Buwari bubde, Jebe pancreatic juice daddy, Buwe go the fallopian, okay, oh, why they were fallopian. Okay, but I'll go see that. He developed a fallopian. Why they were fallopian? All this about, hey, what am I for? I know they mock you. Hey, what am I for? What I for Gimbo? Ratarachi, but I give you, I want to hear it. Blog your pancreatic juice. Okubabere here at Chioche, Open American Devin Koja content. Yende Gubuna, Nenden Nabarog, Nende, Olenda, Hakure, one obele, Oleha, Olenda, Hakure, one obele, Oleha, Elebehano. Webe Kahano, Kendan, a Tirim Babale. Now, Monia, but I come from all the Harama because all the Harama get all the Paranama. The next I could see, but one year and Murakurima, Aria, but also Sioma, 1 year near fruits. No Sioma road, Naba. Cabas and the Bruce Buddhism, of course, the back and pem. Macala is 1 piece of gun. Obromana Noge. At this moment, get a labuno. At least a Piacha Buno complete 6 months to 1 year.
ụmụnna m ọkụọ gị ụmụnna m ọkụọ gị ndị ada m ọkụọ gị ekwekwa ka aka na-asị gịnị mere asị na ọ na-abịa di ya gịnị mere na ọ na-worship nwoke fellow human being asị nwaanyị ezie mgbara ọbagodi until isi gị kpakọ ọnụ because nwaanyị ọbụla bụ nwaanyị a na-alụ alụ kwesịrị ibu ụzọ worship Chineke worship cha Chineke bụ unseen girls onye anaghị afọ anya worship die isi na ọ dị izi jee ka ị lụọ onwe gị ndị sugar mama ndị baby mama ma ya agbaghị ya na-agabiga today na baby milk na ahịa nwa na ụgwọ akwụkwọ you imana the man to be by your side what adoring what worshiping what magnifying adaba so oyibo na nwaanyị bụ I will screenshot you dobe n'akụkụ ka ụwa wee fụ na irere ere na mmadụ next time ọ dazikwa na line na-eje adụchara nonsense na ahụ ụtakọra du ịlara oche azụ je nọrọ because kamera buo gị ma ebuokwa gị kamera ụlọ ụka unu buo gị ma ebugharịa gị gaa viral ahụ ị na-achọ ịga ga viral ahụ unu ka na-eje ụka nwụrụ anwụ jebe na ụka nwụrụ anwụ tọgara du and for you ị na ha eko na-eko prophet at the last time, perilous times, as the last day, perilous times shall come when men will be lovers of themselves, more than lovers of God. In a hammer, magnify you, name over exalt like the rank of God, name over arrogate as the rank of Igwe, as the rank of Jugo Kabema. Allow a human being to be worshiping you at the last day. At the last day, the egg in the equence couldn't lead in the